Akwụkwọ ihe e mere nke abụọ, isi nke 34. Mgbe ọ malitere ịchị, Josiah dị afọ 8 ma chịa na Jerusalem ruo afọ 30. O mere omume ọma n'anya Jehova, jee ije n'ụzọ Devid nna ya. Ọ kpọghịkwa isi ala n'aka nri ma ọ bụ n'aka ekpa. N'afọ nke 8 nke ọchịchị ya, mgbe ọ ka bụ nwata, ọ malitere iso Chineke nke Devid nna nna ya. Na n'afọ nke 12 ọ malitere ịsacha Juda na Jerusalem site n'ebe nsọ, site n'ọgba, site n'ihe oyiyi apịrị apị, na site n'ihe oyiyi awụrụ awụ. O wee tipịa ebe ịchụ àjà Beelem n'ihu ya ma gbutuo ihe oyiyi ndị dị n'elu ha. O tipịakwara nkume ndị ahụ, ihe oyiyi apịrị apị ewepụtara, ma gwepịa ha ka ha bụrụ ihe eji kpụọ ihe, tụba ha n'elu ya n'ili ndị chụrụ àjà n'ebe ahụ. O wee gbaa ọkpụkpụ ndị nchụàjà ọkụ n'elu ebe ịchụ àjà ha, ma mee ka Juda na Jerusalem dị ọcha. N'obodo Manas na Efraim na Simeon na ruo Naftali, ha bibiri ha niile, tinyere mpanaka ha. Mgbe o bibisịrị ebe ịchụ àjà na ọgba, tipịa ihe oyiyi ma gwerie ha, ma gbutuo arụsị niile dị n'ala Izrel dum, ọ laghachiri na Jerusalem. Mgbe ahụ, n'afọ nke 8 nke ọchịchị ya, mgbe o mechara ka ala na ụlọ nsọ ahụ dị ọcha, o zigara Shafa nwa Azalia, onye nche obodo ahụ, na Lota nwa Lohaz, onye na-edekọ ihe, ịrụzi ụlọ Jehova Chineke ya. Mgbe ha bịakwutere Hilkaya onye nchụàjà, ha nyefere ego e wetara n'ụlọ Chineke, nke ndị Livayị bụ ndị na-eche ụlọ ahụ nche chịkọtara n'aka Manas, Ifrem na ndị Izrel niile fọdụrụ, Juda na Benjamin niile na ndị bi na Jerusalem. Ha nyefere ya n'aka ndị ga-arụ ọrụ ahụ na ndị ga-ele ụlọ Jehova anya. Ha wee nye ya ndị ọrụ na-arụ ọrụ n'ụlọ Jehova ka ha rụzie ma gbanwee ụlọ ahụ. Ha wee nye ya ndị ọrụ na ndị na-ewu ụlọ ka ha gwupụta nkume na osisi maka di na nwunye na maka osisi ụlọ ndị eze Juda bibiri. Ndị ikom rụrụ ọrụ ahụ n'ikwesị ntụkwasị obi. N'etiti ha bụ Lahat na Obedaya, ndị Livayị, ndị si na ụmụ Merari, Zekaraya na Meshulam, ndị si na ụmụ Kohat, ndị bụ ndị na-ahụ maka ihe owuwu ahụ. Na n'etiti Livayị, ndị niile maara otu esi eji ngwa egwu, ndị na-ebu ibu, ha bụ ndị ọrụ na ndị na-akwalite ndị ọrụ niile n'ọrụ niile. N'etiti ndị Livayị bụ ndị ode akwụkwọ, ndị isi na ndị nche ọnụ ụzọ ámá. Ha wepụtara ego ahụ. Mgbe ha kpọbatara n'ụlọ Jehova, Hilkaya onye nchụàjà chọtara akwụkwọ iwu Jehova nke edere site n'aka Mozis. Ya mere, Hilkaya zara sị Shefan onye na-ede akwụkwọ, achọtara m akwụkwọ iwu ahụ n'ụlọ Jehova. Hilkaya wee nye Shefan akwụkwọ ahụ. Shefan wee weta akwụkwọ ahụ nye eze, kọọrọ ya okwu eze, sị, ihe niile e nyere n'aka ndị ohu gị, ha na-eme ya, n'ihi na ha chịkọtara ego dị n'ụlọ Jehova wee nye ya n'aka ndị ọrụ na ndị ọrụ. Shefan onyeisi ndị ọrụ gwakwara eze sị, Hilkaya onye nchụàjà nyere m akwụkwọ. Shefan wee gụọ ya n'ihu eze. Mgbe eze nụrụ okwu a, ọ dọwara uwe ya. Eze wee nye Hilkaya Ahikam nwa Shefan, Abdon nwa Maịka, Shefan onyeisi ndị ọrụ, na Asaya onye na-ejere eze ozi iwu ka ha sị, gaa rịọ Jehova arịrịọ maka m na maka ndị Izrel fọdụrụ na Juda gbasara okwu dị n'akwụkwọ achọtara, n'ihi na iwe Jehova dị ukwuu nke dakwasịrị anyị, n'ihi na nna anyị ha edebeghị okwu Jehova ime ihe niile e dere n'akwụkwọ a. Hilkaya na ndị eze họpụtara gakwuru Huda onye amụma nwanyị, nwunye Shalom nwa Tokhat nwa Hasra, onye na-elekọta uwe, onye bi na Jerusalem n'ime ụlọ mkpọrọ, wee gwa ya okwu banyere ya. O wee zaa ha sị, nke a bụ ihe Jehova Chineke Izrel kwuru, gwanụ nwoke ahụ zitere unu ka unu bịakwute m. Otu a ka Jehova bụ Chineke Izrel si kwuo, lee, m ga-eme ka ọbụbụ ọnụ niile edere n'akwụkwọ ahụ ha gụrụ n'ihu eze Juda dakwasị ebe ndị bi n'ime ya, n'ihi na ha ahapụwo m.
ha esuruwekwa chi ọzọ ihe nsure ọkụ iji mee ka m nwee mwute site n'ọrụ aka ha niile. Iwe m ga-abịakwasị ebe a, agaghịkwa m eme ka obi dajụọ m. Ma eze Juda, onye zitere unu ịjụ Jehova ese, unu ga-asị, nke a bụ ihe Jehova Chineke Izrel kwuru. Okwu ndị ị nụrụ ga-emezu, ma n'ihi na obi gị gbawara agbawa, ị wedakwala onwe gị n'ala n'ihu Chineke. Mgbe ị nụrụ okwu ya megide ebe a na ndị bi na ya, ị wedakwara onwe gị n'ala n'ihu m, dọwaa uwe gị, kwaa akwa n'ihu m. Anụwokwa m ka Jehova kwuru. Lee, m ga-akpọkọta gị na nna nna gị, a ga-etinye gị n'ili n'udo. Anya gị agaghị ahụkwa nkọcha niile m ga-eme ebe a na ndị bi na ya. Ha wee kọrọ eze ọzọ. Eze wee ziga ndị okenye niile nke Juda na Jerusalem. Eze wee banye n'ụlọ Jehova, ya na ndị Juda niile na ndị bi na Jerusalem, na ndị nchụàjà na ndị Livayị, na ndị mmadụ niile, site na ndị kacha ukwu ruo na ndị kacha nta. Ha wee gụọ n'ime ntị ha okwu niile dị n'akwụkwọ okpueze nke dị n'ụlọ Jehova. Eze wee guzoro n'ogidi ya wee ṅụọ iyi n'ihu Jehova ije ije dịka Jehova siri dị, idebe iwu ya na ihe akaebe ya, na iwu ya niile n'obi ya niile, na n'obi ya niile, n'imezu okwu nke iyi edere n'akwụkwọ. O wee mee ka ndị niile na Jerusalem na Benjamin gaa ebe ahụ. Ndị bi na Jerusalem mekwara dịka ndụmọdụ Chineke si dị, ya bụ Chineke nke ndị nna nna ha. Josaya wee wepụ ihe arụ niile n'ala niile ndị bịakwutere ụmụ Izrel, ma manye ndị niile nọ na Izrel ka ha fee Jehova Chineke ofufe. Ha wee ghara ịpụ n'ebe Jehova bụ Chineke nke ndị nna nna ha nọ n'ụbọchị ya niile.